Igbo na-emekele m ndị ọma ọ bụ Amarachi Atama na-ekwu nwa dị ọra mma wee sị na ihe na-ekwu maka nkịta wee bụrụ maka mmemme ndị Igbo gboo a ga-eme ụbọchị 13th July nke ndị IFAC na-eme aga m anọ ebe ahụ wee mere unu abụ Igbo dịka anyị si eme ya ana m ele anya na m ga-afụ ọtụtụ ndị Igbo nọ na UK ọtụtụ obodo dịgasị iche iche ọtụtụ egwu Igbo ka anyị nọkọrịa nwekọrịta obi aṅụrị gbakọrịta egwu wee kirie rikọta ma nri ndị Igbo maka na m ga-adị ebe ahụ wee na-asị gịnị Igbo ọmaka asụsụ Igbo bụ ụtọ asụsụ Igbo bụ dachi ndị Igbo unu dị egwu na UK kwunu na-akpọ ike a niile Nwadịọra Mma ga na ebe ahụ ka ndị akwadokwe wee sokoro unu wee nwee obi aṅụrị ekele nwụrụ ka anyị hụnụ na 13th July na mmemme nke ndị Igbo IFAC na-achịkọta ndewo Chenke ya na nyiji onu anacheka maka ndị agbashiri ike obere abịa na n'ebe a bụrụ obodo anyị